okotorigba so nu wee mebiozi na Ghana. Hey! Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ na anya bụ prọfet onye isi ndị mkpụrụ mmiri ma amaghị ife ọ ṅụrụ nwụcha wee sị ndị chọọchị membịa n'ụwa ya ekpu na fale prọpati fa niile fale ife niile fa nwere ka fa wee bịa so osi dị n'ụlọ ụka wee nye onyinye n'ụwa na-achọ ikpu bịazikwanụ na uwe ekpughozikwanụ na Ghana ka o si wee sị na Chineke ya eji mmiri wee mebie ụwa na Ghana na 25 of December 2025 bụ ekeresimesi. Nke bụ na ndị chọọchị membịa akwakọsịrị ngwongwo fa wee resisi ife niile fa nwere wee buru sọọsọ akpa asịsa wee na-eje ịba n'ime ụgbọ pastọ falụlụ wee sị n'ụgbọ Nua afa pastọ fa bụ prọfet Ebo Nua na ọrụrụ ụgbọ 7 dịka o si wee gwafa na Chineke gwara ya n'ọnụrụ voisi Chineke na ya lụọ ụgbọ mmiri ka ndị chọọchị membịa wee gbanahụ ọnwụ. Bịazienụ ka unu nụrụzie eskuzu ya bụ prọfet nyelu kpatalụ n'uwe ekpu. Ndị lesizi prọpati fa ndị ji ego fa wee kwụta itinye onyinye biko na ebe ka fa ya esi wee weta ego. Prọfet onye isi mkpụrụ mmiri a wee na-akọwa na ya melụ fasting wee kpee ekpere 3 days wee yọọ Chineke ka ụwa ghara ikpu. Chineke wee prosponduo ụwa ikpu ya na Chineke nyeziri ohere na ụwa ka ya ekpuo kama na Chineke nyere ohere ka ndị mmadụ chegharịa na ọ bụrụ na unu echegharịghị na ụwa ya ekpu na ya jee n'ime ọfịa wee buo ọnụ wee kpee ekpere na oriho nri wee na-ayọ Chukwu uwe emebinahụ na ya gbaghara anyị njọ anyị ebe anyị si mejọ onye agbaghara uwe emebinahụ. Chineke wee kwetazie na ụwa anyị emebizi na 25 December 2025 na ụwa ya emebizi one mgbe pastọ si na ọka ya gwa ndị chọọchị membịa mgbe Chineke ya emebizi ụwa na kịta anụnwa na Chineke nyere ohere ka anyị chegharịa. Ọ ya bụ ndị mmiri ya eburu amazi na ọka mmiri ghara iburu fa ka ọka fa ghara ịnwụ ka ọka Chineke ghara igbu onye ọbụla debe ụfọdụ sọsọ pastọ onye isi mkpụrụ mmiri unu ama. So na pastọ emeghe ekpere sinsi wee ru na 24 December ndị memba chọọchị ya wee buru akpa asịsa wee jebe ịba n'ime ụgbọ pastọ falụrụ. Oluzie ka oduka eruoru ụgbọelu tahụ ka ọ na-alụchabeghị ụgbọ ka ọ na ụgbọ mmiri ekweghị ebu ụgbọ ka ọ na ụgbọ ekweghị aga na mmiri. Pastọ fa wee sịfa na o meziri ekpere Chineke prosponduo ya. So ka imechara ekpere 3 days ahụ Chineke agwahụ na December 20, December 21, December 22, December 23, December 24 amụma igbubere sinsi Jenụwarị 2025 wee ruzie na December 24 ka Chineke gwaziri na ndị memba ga-abazi n'ụgbọ Nua ịlụ na onye ejizi mmiri wee mebi ụwa na onye prospondukwazi mgbosi onye emebi ụwa. Na-agwa unu na ụfọdụ n'isi adịghọfa mụ na-eche na-asị na ụfọdụ n'ime ndị a na-ebu Baịbụl na-ezi ozi ọma fa na-aṅụ nna anyị bi n'ime ọbịa fa na-aṅụ mkpụrụ mmiri fa na-akpọ ọgwụ unu ụfọdụ fa na-amagharị ka mọnki n'elu ọta na-amagharị ka ọsa unu eche na ose eneji fa na-aṅụ ma eneji drink wee na-awụgharị ka oke na-ekwugheri ka ndị isi adịghọ mma kọọ nke asị fa kọọ nke asị efe akọ na unu eche na fa ji anya fa na-ekwo prọfet unu furu na-eyi ka oke amoosu na-eyi nkịrịnka akwa ntụ oyi ka ndị amoosu si eyi onweghị ife dị iche na ya. So akwa pastọ unu a na-eyi kịta kedu ife ọ na-reprezentị n'ihu unu asị ndị mgbe gboo ka asị ndị mgbe ọfụ. Unu eyi akwa kara nka mana oche igo moto ojegolu Mercedes Benz pụtara ọfụ 2026 ka 2028 ka o jegolu. Kedu ife kpatalụ na o jezigolu baskuru mgbe gboo ka ọ na-anya ojegolu moto pụta ọfụ jerigolu na nnukwute ụlọ na-anakọsị unu ego wee na-eme ife ọ na-eme wee yile akwa ekwensu yile akwa oke amoosu wee na-agagharị na-adọba unu n'otu ndị amoosu. Unu chena Chineke ka ọ na-akpọ onye abụrụkwanụ prọfet nke o ji abụ pastọ. Onye unu fụrụ ebe a bụ nnukwute oke amoosu ka unu na-eje n'ụlọ ụka na-efe si na unu na-efe Chukwu. Chere unu obere oge Chineke ya ezi ya ọzọ ji ikike o ya echewe unu na-aṅụa ụtapịa unu mgbịrị afọ maọbụ na ọ gwara unu ejezie maka n'ime mmiri ahụ ụgbọ aka ebu unu wepụ unu ncha amawi n'ime unu nwedo lọk sef na ọ bụ na ọma gwa m unu mawa isi ebe ahụ ka mmiri buru unu bufee ebe unu ya eje. Unu na-eje na Chineke na-emebi ụwa na ọnya kere ụwa ma ọ nọ mgbe Chukwu kere uwe ji wee nwere mgbe Chukwu ya emebi ụwa. Ụwa efuru bụ onye nwa ịma na ụwa nke ya emebigo and onye mebie ụwa ọ ya kwuriri anyị ụgwọ ya. Ma pastọ na-adị ka onye isi ndị mkpụrụ mmiri na-aṅụ nna anyị bi n'ime ọfịa na-akọgheri ka onye isi adịghị mma gwani ya na ọ bụ na ọ chọghị ịnwụ ya jee nwa ịma na ụwa nke ya emebigo na-enweghị ụwa na-achọ imebi na onye nwa ụwa ya emebie. Onwekwana ife mmadụ anyị afụ ị na-eje ụka were uche ị na-eje
ijizi n'ahụ niile na ụbụrụ ya unu chetara na mgbe izizi a sị nya baala ụka na ayị prọfet a ọ na-agbasa ozi ọma si ndị chọọchị membia na Chineke gwara ya nyara ụgbọ mmiri 7 ka fa banye na ya wee narie na ndị kwetarụ n'ife ọ na-ekwu na ndị ekwetaghị na Chineke ya eji mmiri wee bịa bukọrọfa. Na mgbe ọ na-agbasa ozi ọma na ndị uwe ojii nke Ghana kpujekwana ya tii n'ime ụlọ nga mechaa wee kpụpụ ya ụlọ ikpe. Ndị ụlọ ikpe wee sị na ya bụ nwoke na aka ya dị ọcha na o nweghị ife o mere na asfalas ọ bụ onye ozi Chineke na ọ bụ prọfet na ife ọbụla sie n'ọnụ wee pụta na ọ bụghị njọ nọọ ndị agwaziri kwetakwanụ na fa ya eme onye agwa anya tinye isi n'ite o tinye ịmanụ nke ahụ gbasara ya na enweghị onye prọfet makwela amakwe ka o sie wee baa n'ụgbọ mmiri. Nọọ ntu a ka esi wee hapụ prọfet a mana nke ikpeazụ a ndị uwe ojii ya akpụrụkwazịa ka fa tinye na nga maka na ya bụ amụma o gburu ọ bịazi na mmezu. Agwa m unu na nwoke a na-aṅụ ọgwụ n'oke amoosu na isi adịghị ya mma ndị mmadụ che na-asị unu ya na otu mgbochi obute jik chebe ndị chọọchị membia ma ọ gwazie fafa bịa ka fa jee makpusia mmiri na Chineke ya ejizi ọkụ wee mebie ụwa fa bịa ka fa makpuo mmiri ka ọkụ ghara iso wee gbafa. Ekenekwanụ m unu pastọ onye isi mkpụrụ mmiri.